Ewere onye Igbo isi dị mma ga-ekwugide omenala anyị. Omenala anyị dị against rape. Tufu gọọmenti abịa dị, anyị nwere ihe anyị na-asọ. Ọ ya bụ omenala Igbo. Igbos, one of our omenala bụ onye agha na nwanne ya. Ọnụrụ be nwanne. Ọnụrụ be nwanne agba n'ọsọ ye. Onye nụrụ be nwanne agba n'ọsọ. Ọ ya mere nke Nnamdi Kanu. Geenụ ntị. Oge Sunday Igbo nke Yoruba. Oge nke Sunday Igbo fiọfịọ. Yoruba leaders niile gbay around. And they rescued him. Sorry, I got penny. Yoruba Jibiri, and he was rescued. Even President Obasanjo, Yoruba culture. Oyangana one Jena Naja Delta. Jena Batompo like a umejo. Ma the youth, ma the old. Hanchabar. Government if not the Yezeya position. Do you know how many trillions he's paid in a month? He makes in a month. The one I can among the Kanate. He took it there, me took it meeting on no that boomibo. If I was a machion, that we may all be one. That they may all be one. Are we one? This young man came talking against heinous killings in the farm. Our women who will go for farming and some of our men will be butchered. Our farms we are no longer safe. Our families are not safe. Go up there down to Uzu 1 and now. Many places are not safe. Killing, kidnapping. No. Nnamdi Kanu came and said it must stop. And they said once he's arrested, all these things will stop. Since he was arrested, has it not multiplied into 20 times? Is it not better that he's released? And the court has given judgment to release him. But now, the young man, the Igbo youths everywhere, it shall be well with you. They stood together, they got united, bonded, but the elites. My Lord, again. Jesus said that they may all be. Oh, yeah, come now, come that they may all be one. Are we one? Abuloye and Kai abai chiche. Ndenugu madu kwesiri iche ka ọpụta. Ụfọdụ bụ ndị jere ije eji kpụrụ ya. Mana di otikocha ihe ọhụrụ n'elu nkwụ ọba ama mmụọ. Mana ndị niile aka ha dị n'ọkpụkpụ ahụ werekwa onye ga-akọ akụkọ ya ọfụma. They will all suffer. Maka ndị ga-adịkwa ndụ n'ime ha self. Ma ọ bụ na anwụ abịara. There are things don't do and get free. Kedụzi ebe onye agha na nwanne ya dị. N'ime bewe aya ebewe. Anya bewe imi ebewe. Ọ ka dịzikwanụ. Anyị ahụzụla ego gbaghara nwanne. Ndị oshimi, ndị mpịawa azụ karịsịa. The unity is no more there. Etiti anyị n'onwe nke anyị, are we united? Ejiri onye agba ashịrị, ejiri onye nke ashị ashị, ejiri onye nke aboto. Nwanne gị na-ebe ọ na-atọ gị. It will soon be your own. So anyị na-ekwu maka unity. Igbawa Igbo. Anọ m na this point. Ndị niile Igbo ji eje ọgụ. Ma ndị ọha na eze. Because if we are fighting a common cause, today is Nnamdi Kanu. But the nature and the species of invasion that is happening in our land, if we are not careful and faster, and the government of Igbo land should wake up. If you cannot go to release Nnamdi Kanu, do what he ought to have done. Makana njiji gahe ejikwa. Amegwu maka ije n'isi ụzọ. Ọsọ dị mgbe niile. Ihe amụfu aka n'aka ya. Jenu n'ugbo nke bụ agụụ ka na-abịa. Ebe a na-akọzi ugbo ịkọ akọ, a na-ehoro abacha ga-enye efi. A na-ata ya onwere ihe ga-eme ndị na-ekechọrọ iru. And ama nwudenwu ha. Ebe ọ sọrọ ya mee. Ije n'Imo State aka na-aga ya aga. Enwego new culture and new mentality. Our people are no longer thinking about unity. Obviously, survival of the fittest. One spirit adrozi. That old Germanism, the African culture of brotherly love, that fraternity. A package go na bank, bo multi-billionaire, manandi neighbors go work ora. Oh yeah, we 5-star hotel, about 3-star hotel, about hotel. Make a win in a hotel. How many rich people are around that place? Oh my God, I was a margarine and Igbo. Oh, go off your when we are growing up. If you are we can blow one mad person. Jesus' prayer stands that they may all be
A na-ezite ozi anyị na-ata. Papa chọwa mama. Ụmụaka chọwa parents. Ebe ọ bụ na ị nọ n'ozi a, be the first to initiate love and peace. That they all be one. Ọ bụ na ị nọ n'obodo oyibo ọ dịrị gị na ma ị na-ege ntị n'ozi a. Don't stay there, be enjoying your dollar. If that dollar cannot change life here, that dollar is meaningless. So you think you have arrived and problem has finished. That they all be one. Everybody is important. May all be one. Oh yeah,